Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. We are still on 1 John chapter 5, verses 16 to 18, part 3. Ụmụnnam ana nabata unu n'ihe mmemme anyị WDS, Wisdom of Christ and Deeper Senses of Life. Anyị ka nọkwa na ihe mmụta anyị John nke mbụ isi 5 amaokwu nke 16 ruo na 18. Agba nke atọ ya, all wrongdoing is sin, but there is sin leading to death. Ya mmehie niile bụ mmehie, mana o nwere mmehie ndị nke na-eweta ọnwụ mgbagwoju anya. Ha ncha na-edubakwa n'ọkụ ala mmụọ, mana o nwere nke na-eweta ọnwụ mgbagwoju anya. Maturity and Divinity series. Ya bụ ịdị dịka ndị Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwe anyị. Ezi Chineke dị ndụ, onye nwe m na onye nwe mmadụ, were ihe mmemme a ka i wee gbanwee ọtụtụ ndụ ndị na-aṅa ntị n'ihi ndụ ebi ebi. Were eziokwu a nke na-aka ilu bụ eziokwu nke onye nwe anyị gbanwee ọtụtụ mkpụrụ obi ndị na-anụ olu m ka m na ha wee kete ndụ site na gị ma ketekwa ndụ ebi ebi site na Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Brethren, bekee kwuru, nwanna m, 1 John 5 verse 16. Akwụkwọ John nke mbụ isi nke 5 amaokwu nke 16. Ọ sị, all wrongdoing is sin, but there is sin leading to death. That is destruction, physical destruction. Ya na mmehie niile bụ mmehie, mana o nwere mmehie nke na-eweta ọnwụ mgbagwoju anya na-ebibi mmadụ. Nwekwara ndị nke na-agaghị ebibi gị, mana ọ ga-echerezi maka ọkụ ala mmụọ. Dịka m na-akwụkwọ mgbe niile na mmehie niile na-eduba n'ọkụ ala mmụọ ma ọ bụrụ na ịjụ nchegharị, mana ọ bụrụ ha niile na-eweta ọnwụ mgbagwoju anya ozugbo ahụ. Mana ngazie ntị, the sin of disobedience, which is also idolatry, in most cases leads to untimely death. Yes, death. Yeah. Mmehie nke nnupụ isi n'okwu Chineke nke bụ Israel ya akwụkwọ ikpere arụsị. Akwụkwọ ndị Chronicle nke mbụ isi nke 15 amaokwu nke 23. First Chronicle chapter 15 verse 23. Ọ sị na mmehie nke nnupụ isi dịka ife arụsị, ọ na-eweta ọnwụ mgbagwoju anya, ọnwụ eru, ọnwụ mbibi. Ya bụ ọnwụ nke Chineke na-enye ha nkwado ya. Death not approved by God. Remember the man of God who disobeyed the word of God. Met unto him, do not eat, do not drink. While you go and return, he met another man who claimed to be the man of God, who told him to eat. And what? He ate and was killed instantly. Nanti, otu nwoke onye nke Chineke ka Chineke gwara na nkwu okwu. Chineke akpọ ya gwa ya sị ya, gaa irikwele, aṅụkwala n'okporo ụzọ anyị na-eji ije na ya. Ọ pụta hụkwa onye ugbo ọzọ ka esekwara ya na ya onye nke Chineke. Ọ sị ya, ṅụa, rie, nye hapụ ihe ha, ya ṅụọ ya rie. Enyi, ugwu gwuru ọnụ. Dịka ọ dịka ụmụ Chineke, ọtụtụ ndị nke Chineke taa, ndị na-achọghị ịmụ ihe Chineke kwuru. Ọ bụ ebe a nọ nke na-ewu, o wee ṅụa, o wee rie, ọ pụta n'ụzọ zụta ọnwụ ike, zụta ọnwụ mberede. Lee na-akwụ ihe mere nke 10 isi nke 10 amaokwu nke 13 ruo na 14. Lee na-akwụ ndị Chronicle, ya bụ ihe mere nke 2 isi nke 35 amaokwu nke 21 ruo na 24. Lekwe ya na akwụkwọ ndị eze nke mbụ isi nke 13 amaokwu nke 20 ruo na 26. First Chronicles 10 verse 13 to 14. Second Chronicles 35 verses 21 to 24. First King 13 verses 20 to 26. Ị ga-ahụ ya ebe a nnupụ isi n'okwu Chineke na-eweta ọnwụ ike, na-eweta mgbagwoju anya. Ya bụ ezi enyi m onye na-ege m ntị, false witness and greed leads to destruction. Ya bụ ịgba ama ụgha na anya ukwu na-eduba na ọnwụ eru. Ọnwụ Chineke na-ama maka ya eziokwu ndụ. Ọ bụ ilegha anya ihe mere n'oge Nebot etes case a case study. Nebot ka eboro ebubo so na okwulu Chineke bụ ebo dị iche iche. Onye kpara nkata ahụ Jezebel wee kpara nkata chịta ụmụ okorobịa 2 sị ha ga-agba ama ụgha megide Nebot onye na-enweghị ihe o mere. N'ihi anya ukwu o nwere, ịhụna na anya ukwu na ama ụgha na igbu mmadụ na-eso n'ala ya. O wee kụziere Ehab di ya ihe a ga-eme. Nwoke na-aṅa ntị ndụmọdụ ọjọọ. Remember, it was Jezebel who lured Ahab into such a wicked act against Naboth. Chetakwa n'ọnwụ nwaanyị ya. Oh Jesus, mere ụmụ nwoke ebere na ihe a na-alụta. Otu aka ụmụ nwaanyị mekwere ha ebere na ihe a na-alụta. Jezebel wee rafuo Naboth di ya. Women who would always push their husbands into wicked life and act. Take note. Ụmụ nwaanyị ndị na-akwaba di ha n'ime ka na-awụ ya. O wee bụ na Ahab wee ṅaa nwunye ya ntị. O wee bụ na
okwu ahụ Chineke na-ekwu maka nchegharị ọ dị oke mkpa. Mgbe Chineke jizi oke ọnụma bịa ileta ha, akwụkwọ nsọ sị Ehab wetuo onwe ya n'ala. Mgbe Chineke ji ọnụma bịa ịgwa ha ihe ọ ga-eme ha na oke mbibi ahụ ka ha bibiri eji megide Nebọt, gbaa amụma megide ya, napụ ya ala ya, Chineke were iwe bịa, akwụkwọ nsọ sị Ehab wee wetuo onwe ya n'ala. Ehab humbled himself when God came banging and God showed mercy on him. Ịhụna na ọ na-adị mkpa mgbe anyị mehiere, mmata na anyị emehiela, mmata na anyị emefiego, anyị emehiela, ọ na-adị mma iwetu onwe anyị n'ala. Ọ na-azọpụta. Ehab wee wetu onwe ya n'ala. Akwụkwọ nsọ sị Chineke mere ya ebere ma gazie ntị, mana Chineke gara n'ihu ibibi. But God went ahead to destroy Jezebel, the originator and the influencer of that wicked act. Mana Chineke gara n'ihu bibie Jezebel, onye malitere ya bụ ajọ ihe, onye mere ka o guzoro, bibie ya gbamgbam bụ Jezebel. Lee ya n'akwụkwọ Ndị Eze nke mbụ isi 21 amaokwu nke 7 ruo na 24. 1 Kings 21 verses 7 to 29. 2 Kings 9 verse 31 to 37. Akwụkwọ Ndị Eze nke abụọ isi nke 9 amaokwu nke 31 ruo 37. Wicked and immoral woman painted her eyes, her faces, and palmed her hair, and oyibo long hair. Jesus! Ye tenanya, ye bie n'imi, ye bie n'ọnụ, ye hie n'ọnụ ya, ye bie n'anya ya, ye bie n'iko anya, ye were anya ya. Jezebel. Mmụọ. Gịnị mezie? Ka o wee nweta those in order to catch gullible men. In order to catch gullible men, ka o wee nwudu ụmụ nwoke ndị ahụ ha na-ekwe njide, ka o wee jide ndị chiri echimechi nkịta nke mbụ. Ndị ara nwaanyị na-agba ka o wee jide ha. Mana nke a o felụọ ya. O jidere ụmụ nwoke anwa, o jidere ọfa. Ha bịakwute ya ebe ahụ, bupụta ya tụsi n'ụlọ elu, tụpụ ya. Ya bịa kụjasịa n'ala, ozu ya wee kụjasịa n'ala. Nkịta wee bịa racha ọbara ya dịka onye amụma kwuru, dịka onye amụma buru na-amasị, dịka ime na-ajụ ihe a wee gbuo Nebọt. Otu a ka nkịta ga-abịa racha ọbara yi. Ejichukwu egwu olo, ejichukwu egwu mba nọ. According to the word of God. Then ihe kwụsọ kwuru ọsị, the greedy and the false witness shall perish. Ya ndị anya ukwu na ndị na-agba ama ụgha megide onye na-enweghị ihe o mere galarịrị n'iyi, ha ga-ala n'iyi. Otu aka ọ dị. Proverbs 20 verse 17. Lee ebe a. Proverbs 20 verse 17. Proverbs 21 verse 28. Proverbs 9 verse 9. Proverbs 15 verse 27. Akwụkwọ Ilu Solomon isi 20 amaokwu nke 17. Akwụkwọ Ilu Solomon isi 21 amaokwu nke 28. Akwụkwọ Ilu Solomon isi 9 amaokwu nke 8. Akwụkwọ Ilu Solomon isi 15 amaokwu nke 27. Ajụ ihe ama ụgha na anya ukwu na-enye na ndụ mmadụ oke mbibi. Ị na-agbakwa m ụgha ga na-atọgụ ka o wee wụrụ na ị na-ana, ka o wee wụrụ na you have your way. O wee jidezi onye na-enwe ihe o mere, wụrụ ya n'ọnụ na-ekwutọ, na-ekwulu, na-akaja. Gị nwa n'ọzọ ka onye ezi ome asị. Ị ga-aghọrịrị mkpụrụ ịkụrụ. Otu a brethren bekee kwuru, nwanna m, ị na-ahụ nke ọma na mmehie nke ama ụgha ya na amụma ụgha ha chabụkwa mmehie na-eduba n'ịla n'iyi. Otu a ma nkụzi ụgha akwenanị ya sin does not matter. Mmehie enweghị ihe o mere. They ridicule the righteous and praise the guilt. Ya eme ka a na-eme ka ike gwụ onye ezi omume, na-eto ndị ajọ omume, ndị na-agba ezi mbọ ikete ndụ ebi, ndị na-ebi ndụ dị nsọ, anaghị eme ihe akaja. Fadịrọ digital otu mba ha bụ analọgụ. Onye na-echetakwana ha, gọọmenti na-echeta ha ka ọ bụ onye dị na-echeta ha o nwere. Mana ndị amụma ụgha na ndị ozi ụgha njọ nwere ihe mere o. Chineke bụ onye amara. Yes sir. They make the righteous sad and make the unrighteous happy. They are much and widely accepted in the society. Aha bụ ndị a na-amara nke ọma, mana njedebe ha bụ mbibi. Ma ndị ezi omume bụ ndị a na-akpa emo na a na-eleda anya. Mana ọ bụrụ Chineke na-eleda ha anya, Chineke adịghị eleda ha anya ma otu. Ọkwa ndị a na-akpacha anya na-ebu ebubo ga dị iche ka ike wee gwụ ha, ka ike wee gwụfa na-ewe. Ndị amụma na mgbe ochie, site na mgbe ochie wee ruo ugbu a, ka a na-emeso otu ọdị omume ahụ. Onye amụma Noah, Prophet Noah, Abraham, Moses, Elijah, Elisha, Jeremiah, Ezekiel, bekesi etc. Ya wee chetara m. Tinyere Kraịst anyị, okwenwe ihe mere ha, kwenwe ka esi sogbuo ha. Otu aka ọ dị. N'ihi gịnịkwa na ha na-ekwusa okwu nke ndụ ebi ebi. Go on. Genesis 6:8-9.
Genesis 14 verse 14. Numbers 16 1 down. Ihunu ka ala si lolu ndị na-emetọ Moses. Jeremiah 28 1 ruo na ngwụcha. Ihunu ka ọnwụ si gbuo ha na ya onye amụma ụgha. Ezekiel 13 verse 16 22 to 23 ka o si ebe na-eti maka ndị amụma ụgha na ndị amụma ụgha dị iche iche. Na ka ha si agba ndị mmehie ume sị ha na onwe ihe mmehie mere. Mana ndị ezi ome ka a na-emekpa arụ mee ka obi na-alọ ha mmiri. Oh God. Asị gị gịnị ka a na-akọ inwetasị ya n'ụwa ikwubekwe ị na-ekwuberu nke eluigwe. Mark 3:28 to 30 so Kraịst bụ onye ajọ mmụọ ewu ọsọ ha agaghị agba uru n'ụwa ruo nke na-abịa. Ichefuo na Matthew 10:25. Ichefu have you forgotten Matthew 10:25? Ọsị ọ bụ na akpọrọ Kraịst onye isi ajọ mmụọ ndị Kraịst kpọkwara gịnị ka a ga-agwa ha? A ga-akpọkwa ha dị njọ karịa. Genesis akwụkwọ Genesis isi nke 6 amaokwu nke 8 ruo 9. Akwụkwọ Genesis 14 amaokwu nke 14. Akwụkwọ ọnụọgụgụ isi 16 amaokwu nke mgbatuo. Akwụkwọ Jeremiah isi nke 28 amaokwu nke mbụ ruo na ngwụcha. Akwụkwọ Ezekiel isi 13 amaokwu nke 16 na amaokwu nke 22 ruo na 23. Akwụkwọ Mark isi 3 amaokwu nke 28 ruo na 30. Akwụkwọ Matthew isi nke 10 amaokwu nke 25 gbatuo. Bụ na akpọrọ nna nwe ụlọ onye isi ajọ mmụọ. Ụmụ ya ndị ahụ ọ kpọrọ a ga-akpọkwa ha karịa. Chineke dị egwu na-agasị asị. O nwere ihe pụta because there is one remarkable thing with the life of those genuine men of God. One remarkable thing. Ogini victory at last. O nwere ihe ji mara ndị a bụ ndị akpọsiri bụkwa ndị ezigbo ya. A na-agbu ha ga-akọtọ ha kaja ha mana ikpeazụ mmeri na-abụrịrị nke ha eziokwu ndụ. A na-ahapụta ihe karịa ndị ọzọ karịa ndị ha na-ama ha aka n'ihu eziokwu ndụ. Ihe mbọ ọbụla a na-agba iji wee metọ ha maọbụ silie ha maọbụ kọva afa ka ha wee ghara ịpụta ihe na-abụ nwa oge emecha n'ikpeazụ ha pụta ihe shashie onye ọbụla otu aka ọ dị. Ha pụta ihe kọva onye ukwu na onye nta otu aka ọ dị. Matthew 10:25 to 26 31 to 33. Akwụkwọ Matthew isi 10 amaokwu nke 25 amaokwu nke 25 ruo na 26. Akwụkwọ Matthew isi nke 10 amaokwu nke 31 bata 33. Akwụkwọ Jude isi nke mbụ Jude 1:8 to 10. Akwụkwọ Jude isi nke mbụ amaokwu nke 8 ruo na 10. Akwụkwọ ndị Philippians isi nke 3 amaokwu nke 17 ruo na 21. Philippians 3:17 to 21. Paul na-ebe ọsị, for many work of whom I have told you, even weep it now, that they are the enemies of the cross of Christ, whose end is destruction, whose God is their belly, and whose glory is in their shame, who set people's mind on earthly things. Ndị Philippians isi nke 3 amaokwu nke 17 ruo na 21. Ọsị ana m agwa unu na-ebekwe ma akpawo na-agwa unu na-ebekwasị na ndị a bụ ndị iro nke obe nke Kraịst, ndị mbibi ha dị n'aka, ndị chi ha bụ afọ ha. Tagesi nweta ego, tagesi tọrịa gị, tagesi napụta gị ego ahụ, saa gị isi. Ndị ogbe ahụ bụ megide napụta gị ya bụ ego. Ndị ihe na-adịghị eme. Ndị na-egbu ụmụ mmadụ dogobe n'ihe nke ụwa ọ bụrụ na-agbaghasị ndị mmadụ isi. Ị nwetabeghị ego ịbụ onye abụrụ ọnụ ị ga-esi ụta ma enweta ya. Jizọs etinye ozi ọma ya wụọ gospel asị ndị enyere mmụọ nsọ na-ama na ọ bụghị gospel mana akpọchara ha gospel kpọta ya ozi ọma. Mr. Preacher, Mr. Bishop, Mr. Pastor, Mr. Evangelist, Madam Preacher. Am I communicating? Ọsị mbibi, destruction and hellfire. Mbibi na ọkụ ala mmụọ ya na ya so. Ọ na-echere anyị ma anyị jụ nchegharị eziokwu ndụ. O chesiri anyị ike ma ajụ nchegharị. Ajụ nchegharị nke ozizi ụgha na amụma ụgha. Brethren, nwanna m, olee mmehie ọzọkwa na-ebute mbibi? Ọ bụ iwere ihe ọjọọ kwụghachi n'ọnọdụ ezi ihe. Ọ mmehie na-eweta ọnwụ eziokwu ndụ. Mmadụ mee ihe ọma nye gị were ihe ọjọọ kwụghachi eziokwu ndụ. O mere ka ọtụtụ mmadụ nọ na nsogbu a na-eti enimi asị. Ọtụtụ mmadụ ndị ji ihe ọjọọ kwụghachi ụgwọ ezi ihe na ndụ ha na ndụ fa ọ na-enyefe nsogbu nke na ekpere adịghị ekpeta ya, dibịa adịghị agwọta ya. O nwere ihe na-eme nwute nwe ya n'ihi iji ihe ọjọọ kwụ ụgwọ ezi ihe. Akwụkwọ nsọ sị na ihe ọjọọ ya akọnata na be gị, na ihe ọjọọ ya akọnata n'ụlọ gị, na ihe ọjọọ ya akọnata n'ime onye nwa bụ onye na-eji ihe ọjọọ enyeghachi n'ọnọdụ ezi ihe. Ọtụ mgbe ọ na-eweta mbibi na ndị na-asị onye ezi ome ịbụ ajọ mmadụ, onye ajọ ome ịbụ ezigbo mmadụ. Those who justify the wicked and condemn the just. Ngwa n'anya ngwa nyakanati na ego ọkọrọgụ kọnyụọ gị anya, mmadụ ewere ego nye gị, binye gị ego mgbe ọ dị gị na mba. Esi ya na ị ga-eweta ya n'ọnwa nke a maọbụ n'ọnwa nke ọzọ. O wenye gị ya ejuzi iweghachite ego na-enyere gị, ịyọrọ ayịyọ, ihe ezigbo ayịyọ, ayịyọ ewe were ego a nye gị. Uruzo mgbe ị ga-akwụ ụgwọ onwe onye na-afụzi gị anya
ịkwụsị phone number. Hai na-ezozi ezo. Ụfọdụ bụ mgbe oge ekwuru sị na-aga agbanwe ego, mgbe ekwuru na a ga-echenji ya, mgbe ahụ ka ụfọdụ ndị mmadụ gbanyeziri ego sị na ọ ga ego a ijigide eru ụbọchị dị ụta onye abụzi ego. Mgbe ahụ ka ụfọdụ mmadụ jiri buru ego ahụ bugere ndị ha ji ụgwọ sins. Ụfọdụ ajụ na ha ya ewezi enyere egodo mgbe asịsị ọ dị mma na-agbatị ya na deeti na ya bụzi mgbe anwa ejijikwa asịkwa ha ngwa wetakwa ha ajụ. Onye imere ihe ọma kpọbata ya n'ụlọ, nye ya ebe obibi, obiri, nye ya ana, nabata ya n'ezinụlọ. Ọ nọtụzi makatazi ọtọgharịa werezi ihe ọjọọ kwụba ụgwọ. Ụmụ nwere ihe ọjọọ kwụba ụgwọ. Hei, nwere ka ihe ọjọọ ga-echekwa ọkọ na ezinụlọ dị otu a. Onye gbabata gị n'ọfịs gbụsị ahụ ị batara, onye nwa nabatara gị bunye gị oche, mee ka ịmata ihe a na-akọ n'ọfịs, mee ka ịmata ihe a na-akọ na yaadị, mee ka ịmata ihe a na-akọ na kọmpaụndụ. N'ikpeazụ tụgharịa, ọ bụrụzi ya worst enemy, bụrụzi onye iro kachasị onye were ihe ọjọọ kwụgba. Hei, nwa mgbe puo eze ọ tagbuo onye sụrụ ya. Hei, inweghị nne inweghị nna, nwaanyị jiri gị mere nwa, were gị mere ezigbo nwa, ịmaghị mama gị ịmaghị papa gị, ihe wee sogide gị wee ghọọ mmadụ, gọzie mmadụ. Hei, tụgharịa. Hei, nwa mgbe puo eze tụgharịa. Achọsị mbibi ya iloso echi. Oh God. Na ụfọdụkwanụ ụmụaka nyere gị aka, nyere gị nwa nwaanyị aka, inweta ihe na-achọ na ndụ. N'ikpeazụ ịtụgharịa bee ya ntị maka na ọ bụghị mụrụ ya, maka na ọ bụghị nwa gị, ime ya emega eme maka ọ bụghị nwa gị. Ai, n'ikpeazụ ihe ọnụ mkpụrụ ịkụrụ. Ụfọdụ ụmụaka ndị ahụ na-emegide na-aghọ mmadụ. Lee na akwụkwọ Proverbs isi 17 amaokwu nke 13 ruo na 15. Proverbs chapter 17 verses 13 to 15. Ịhụrụ ya? Akwụkwọ Abụọma isi 37 amaokwu nke 20 na 22. Psalms 37 verses 20 to 22. The wicked borrow and never pay back. Ọ na-ebiri ego jụọ ịkwụ. Isaiah 5 20 to 21. Ọsị Isaiah isi nke 5 amaokwu nke 20 ruo na 22. Ọsị ọbụbụ ọnụ ga-eji abụ onye ahụ nke na-akpọ ezi ihe ọjọọ, nke na-akpọgwa ihe ọjọọ ezi ihe. Ọ dị egwu n'ihi ihe anya na-ahụ, n'ihi iri ngarị, n'ihi obi ọjọọ. Ahụ ezigbo mmadụ asị na ọgba ajọ mmadụ, ahụ ajọ mmadụ asị na ọgba ezigbo mmadụ, maka na na-ahụ ya anya. Eziokwu ihe ahụ anyị kwuru na agba ndị nke gara aga na ikpe gbagọrọ agbagọ na-eweta ọtụtụ mbibi, na-eweta ọtụtụ nsogbu. Ọ bụ eziokwu. Ịkọndem ịmụ ikpe onye ezi ome masị onye na-enweghị ihe o mere, ọ bụ ya bụ onye ezi ome, ọ na-eweta mbibi. Onweghị ihe ọ na-adị eweta na ndụ mmadụ. Na-agbanyeghịkwa ka ede ọsọkwa gị ndị holi, sọkwa gị onye ahụrụkwa na ị naghị ịdị nsọ na ọ dị egwu, ma na-ebi ndụ n'ime ndị a. Ịdị nsọ ga-enwekwa isi. Eziokwu ndụ Sọl ọkwa dị nsọ, gịnị meziri? Ọhịa mere ọtụtụ ndị Christians taa ji agaji ọkụ mmụọ na-esebaja n'ọkụ ala mmụọ. This is why many Christians are heading to hellfire. Ezi enyi m onye na-aga m ntị, sentiments, greed, bitter jealousy, envy are largely responsible for this destruction. Ya bụ ekworo, ịmara naanị onwe, naanị mmara naanị onwe, na enye anya ukwu, na ekworo, ajụ ekworo. Ọ bụ ya na-ebute ihe ndị ahụ. Ọ na-ewetakwa mbibi, mana mbibi ahụ bịa etibe enemy. Or say, woe to those who decree unrighteous decrees, who write misfortune, to rob the needy. To rob the needy. Justice. Woe to those who call evil good, good evil. Isaiah 10. Lenia. Or say, ndị na-akpọ, ndị kwupụ, ndị na-edepụta, ndị na-ekwupụta, ndị na-esipụta ajọ omume megide ndị na-ezi omume, na-anapụ oke ndị na-enweghị ike, na-agba gị ikpe ziri ezi. Chai, ọsọ mbibi dị ya, oke mbibi dị ya. Ndị na-akpọ ezi ihe ajọ ihe, ndị na-akpọ ezi mmadụ ajọ mmadụ. Ị ga-amakwanụ ebe ọ bụ ya nọ ha ọka igwunye ọnụ gị na ị ga-ama. Isaiah 10 1 to 2. Gụkwa ya ọzọ. Isaiah 5 20 to 21. Luke 23 39 to 42. Ṅaa ntị. Akwụkwọ Aịzaya isi nke 10 amaokwu nke 1 ruo na 2. Akwụkwọ Aịzaya isi nke 5 amaokwu nke 20 ruo na 21. Akwụkwọ Luke isi nke 23 amaokwu nke 39 ruo na 42. Ọ sịrị gịnị? N'elu obe na cross. Ọ gịnị mere ebe a? O kweghị hụrụ ka nwata onye mmehie si sapụ ọnụ kwuo sị, anyị bụ ndị mmehie, anyị na-emehiekwa, anyị na-emekwa ndị bikwa ajọ ndụ, mana nwoke anyị na ya nọ n'elu obe, onye ezi omume. Onye ezi omume, mana anyị onwe anyị bụ onye ajọ omume. Ọ sị ya, nna cheta m n'alaeze gị. Ọkwa ebe ahụ ka a nọkwa onye mmehie nkwa ndụ ebighị ebi. Maka gịnị? Maka o ji ọnụ ya gosi onye ezi omume, gbaa ama sị onye a bụ onye ezi omume, n'agbanyeghị ọ bụghị onye chọọchị anyị, n'agbanyeghị na ọ bụghị onye otu anyị, n'agbanyeghị na amama m onye ọ bụ, n'agbanyeghị ọ sị onye a ọ bụ onye ezi omume. Ọkwa sọsọ ihe a mere ka o nweta ngọzi.
ọhịa nna akọwara n'ego maka ọtụtụ ndị ụkọchukwu tụmadị ndị priests fọdụ ndị na-ahụ eziokwu ha sị ihe akwa na eziokwu ihe a nwoke a na-ekwu kwa na eziokwu ndụ n'agbanyeghị ọ na-eme n'ọtụtụ oge good friend ya bụ ezi enyi m ọ gịnị mere na mgbe ikpeazụ Jizọs kpọbata ya n'ala eze ya ozugbo ma nke ajọ onye ahụ bụ onye mmehie bụrụkwa onye mmehie na-atụchasị onye ezi omume ahụ ịnọkwa n'ime mmehie na-atụchasị onye ọzọ n'ime mmehie ahụ ịnọ maka gịnị maka ịnọ n'akụkọ na-achọghị ịchọpụta akwụkwọ nsọ sị o weela gbado n'iyi otu a ka ọ dị onye ọbụla nke jupụtara n'ime mmehie ama ikpe onye ezi omume n'ihi ihe nọ ịmọcha chọpụtakwa na ọ bụ ihe ahụ ị na-ekwu bụ okwu ụgha ọ dịghị mfe n'anya ọ nwekwara otu m si nụ ọ dịchaghị mfe kama ị ga-ada na baa akwa yọọ Chineke si ya gbaghara maka ikwugbuo n'onwe gị imegide onye n'onwe gị ihe o mere i were ya na ọ dị mfe mgbe ị na-ama onye ezi omume ikpe na-ekwugide onye n'onwe gị ihe o mere iche na onwe gị ihe ọ maka na ịbụ holy bishop bụrụ holy pastor holy evangelist holy preacher asị maka na ịbụ onye amasị ị ga-anata ụgwọ ọrụ ya ozugbo otu a ka ọ dị ihe kpata ọ dị mkpa ka mụ na gị na-akpachapụ anya otu a ka ọ dị mgbe ị megidere onye nke Chineke an innocent man of God ngwala anya onye megidere onye nke Chineke aka ya dị ọcha daa nwa azụ ọnwụ onye nke Chineke ahụ egbuole ya ọ bụrụ onye nke Chineke ọ bụrụ onye nke Chineke asị gị gịnị ka ama ọnwụ ihe ndị agha na-ekwu egbuole ya ịhụrụ eziokwu anyị ya ụzọ gị nwa bụ onye na-ekwu okwu ụgha ahụ ekopụ ya dịka ume ka Chineke tigburu asị gị gịnị ka a na-akọ onye nke Chineke egbuole ya n'ebele mana ọ bụrụ onye nke Chineke ahụ asị gị ha ịhụ na ihe ndị agha na-ekwu na eziokwu ọhịa o ji dị mkpa ka Chineke ghara ikwe ka okwu ụgha n'ụwa merie eziokwu Chineke ịdị ike ị gaghịkwa na-ekwe ka okwu ụgha merie eziokwu ma otu one thing is sure God will never abandon the righteous even when he falls. Chineke agaghị arapụ onye ezi omume ma ọlị ọbụladị mgbe ọ dara ọ gaghị arapụ ya. Abụ Ọma isi 37 amaokwu nke 23 na amaokwu nke 25. Psalm 37 verse 23 to 25 na Proverb 24 verse 15 to 16 akwụkwọ Ilu Solomon isi 24 amaokwu nke 27 ruo 26. Nwanna m ama m ịmara nke ọma na mmadụ na-aṅụrị ọṅụ megide onye iro ya na-akpọ calamities oku. I know you know that when you rejoice over your enemies, you are inviting calamities upon yourself. Proverbs 24:16. Alo, nwoke ahụ na nwaanyị ahụ nke nabatara gị n'ụlọ na ọfịs ahụ o mekwele ya mbụ gị dịchasịa comfortable obi ama akpacha gị gịnị na-emezi ugbu a kwa gịnị ya wụzi cat and dog ga-ewere ihe ọjọọ kwụ ụgwọ kwa eziokwu ka ọ wụ ya nwa m ka ọ wụzi maka onwe ndị keda ahụ ha emesi ihe ọma ha ewere ha emeasị ya ha emebisịa ihe ọma ahụ ha ewere oko n'obi were obi ọkụ were agha dị n'ime ha mebie ọrụ ọma ha rụrụ onwe ndị na-emekarị ya onwe ndị na-eme ihe dị otu ahụ. Ana m ajụ gị, are you rejoicing over the fall of the person you helped, who helped you in life? Ị na-aṅụrị ọṅụ onye nyere gị aka na ndụ dara ada nwa ya nyere gị aka na ndụ lekwe mbibi na-abịakwute gị. Proverbs 17:13 to 15. Proverbs 24 verse 16. Akwụkwọ Ilu Solomon isi 17 amaokwu nke 13 ruo na 15. Ilu Solomon isi 17 amaokwu nke 13 ruo na 15. Akwụkwọ Ilu Solomon isi 24 amaokwu nke 16. Listener, Bekee kwuru, ana m akọwara gị mgbe niile sị na okwu nchegharị na nzọpụta bụ ya bụ ihe Chineke chọrọ n'aka m na gị. Ṅaa ntị n'ebe ahụ sị ka ị ga-ahụ ele ebe na ọ dị ama. Ọ bụ na ga-eme ka ụmụ atụrụ ụmụ Chineke nwata na asị okwu nzọpụta na okwu mgbapụta na okwu nchegharị n'ime ya ka ọlụ ebe dị ọlụ ịrịba dị. Hibru 2:2 gbatụrụ na nke a sịrị anyị buru ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ihe ndị ọzọ na-esota. Mana ọ naghị ekwe na anyị nọ ibu ụzọ chọọ alaeze Chineke ọkwa gị ibu ụzọ chọọ ezi omume na ndụ ebighị ebi. Akwụkwọ Matiu isi nke 6 amaokwu nke 20 na ruo 25 na amaokwu nke 31 ruo na 33. Matthew chapter 6 verses 24 to 25 and verses 31 to 33. Na mgbe anyị buru ụzọ chọsịa alaeze Chineke na ezi omume nke bụ ịchọ ndụ ebighị ebi ihe niile esota ọlụ ebe na ọlụ ịwa ma esota. Hibru 2:2 otu aka ọ dị. Ịhụrụ nwoke a ọ sị nwa ya nwaanyị ya na ya nọ na-ahụrị ụka otu mgbe ajọ nnụnụ ka ọ bụ nnụnụ abịa fefe nwa ahụ n'iru. Mgbe o fefere nwa ahụ n'iru nwa ahụ ekpuo isi ọ na-ahụzi ụzọ otime anya m emechiere enyi bịa ka kpọrọ gị ebe ahụ. Ọ sị nwoke a wee amazi ihe ọ ga-eme ihe niile mere ka nwa ya ka mepe anya enweghị ike emepe nwa anya dịka nwoke asị akọ na ntị nwee WDS program. O wee bịa nọdụ a na-ekwu okwu nke Chineke nyakwa ntị o nweghị mgbe nwoke a nọ nsị o nwere ihe iji bịa weta nke a weta olive oil weta o nweghị ihe ọ nụrụ ka ọ nụchiri okwu nke ndụ ebi ebi na-atọlekwe n'ihe ndị ahụ ekwuru hụ na ọ bụ eziokwu nke ndụ. Onye nke Chineke wee na-azọli n'ime keke ya na-azọli n'ala ka ọ na-ala ya ahụ ụfọdụ mmadụ gara n'ebe aja onye keke aja keke ahụ ụkwụ onye ọkwọta ya keke si gbafee hụ ndị gara kwuru aja ebe a ya gakwuru na ntị o wee laa were aja ahụ
si ihe point of contact. Chineke okwu na m nụrụ bụ eziokwu, okwu niile m nụrụ bụ eziokwu. Ọkwa n'okwu ahụ ka m na-ekwu taa sị bịa n'ọrụ ebube. Ama m ọdị nnọọ fefere nwa m n'ihu ya ekpu isi. Nwoke a wee were aja wụọ n'ụlọ niile na ntị na-ekwukwa otu okwu ahụ okwuchukwu na ha ọ nọrọ. Enyi o nwerekwanụ olive oil o jiri bịa o ruo mee nwa ya anoint ka na-ekwu okwuchukwu niile ahụ ọ nọrọ isi nwa ya. Enyi n'etiti ụzọ nwa ya etie ahụra m ụzọ papa, ahụra m ụzọ ebe ahụ agbabịa abụọ. Eziokwu ndụ ịhụra ihe a nwoke bịakwutere m gburu ọsọ bịakwutere m. Ọ batara WDS ọhụụ nakwa ntị o wee site nwoke gbatalisịmanụ n'aka gba ring ise n'aka ya, ndị anya isi were ring ndị ahụ anya isi ya na nwoke ahụ wee kwuba okwu. Nwoke ahụ wee sị ya ọgbakwunye ya bụ ọtụwa ya aka ọ sị ya na ị ga-anwụ n'ọnwa dị otu a n'ụbọchị dị otu a. Nwata nwoke abata WDS wee gbara gbakwute m wee sị m lekwa na nwoke a kwuru ihe nya isi sị na dị ya ga-anwụ. Nsị imekwana ya gịnị? Ọsọ ọgwụ okwu ka ha na-ekwu. O wee sị ya ọ na-etinye ọrụ ebe ya na-ekwu okwu ọmụnye ya bụ o wee were ọla ring ise ha dị ya n'aka tụba ya sị ya nye ya ụbọchị ọ ga-anwụ. M wee sị ya ọsị m m wee sị ya ngwa malite ikpe ekpere ngwa na-agọzi nwoke ahụ. Ịpụta ụtụtụ ikpe ekpere esi ya onye nwaanyị gosie nwoke a sị na m ga-anwụ, deeti ahụ ji sị na m ga-anwụ, onye nwaanyị gosie ya mere ya amara nye ya ezi ndụ. Ndị na-ekpe ekpere dọ ṅanụ ntị, ndị die anyị n'ime must die. Ṅanụ ntị na Kraịst bụ okwu Kraịst bụ na amen. Ọ sị kperenụ ndị iro unu ekpere mara mma. Luke 6:27 akwụkwọ Luk isi nke isi amaokwu nke 27 ngwa ṅa ntị ọganihu ọ na-asị onye nwaanyị nwoke a sị na m ga-anwụ, onye nke Chineke sị m kwube onye nwaanyị gozie ya, onye nwaanyị nye ya ndụ mere ya amara. Nwoke a nụrụ ekpe ekpere ahụ mgbe sị ya anwakwara nwa be back to sender, ọkụ gbara ekwukwana emekwana. Ọsọ m takomegide onye jiri chi dị iche iche mere ihe n'isi. Enyi oge ahụ eruo mgbe deeti ahụ ruru. Enyi ụbọchị ahụ ọ bụrụzi nwoke ahụ ọ bụrụ onye nwoke ahụ na-anya isi bụ ọgwụ anya isi ọ bụrụ ya dị n'ara ahụ ọwụ ọnwụ. News fesa akụkọ gbasaa n'okwu agwụla. Enyi hụrụ ya tụtụ ndị na-ekpe ekpere ọjọọ gịnị ka ha na-ekpepụta? Kedu ihe ha na-ekpepụta? O nwere ọ bụrụ na-ekpechakwa ekpere ọjọọ nwebe nsogbu n'onwe ha. Kraịst sị anyị kperenụ ndị iro unu ekpere mara mma ka obi unu wee dị ọcha ka Jizọs were aka ya lụọ ọrụ ọgụ. Asị gị mba ṅanụ ntị onye na-ekwu ihe Kraịst na-ekwu ọ bụ anti Kraịst. Udo dịrị unu. Gị kpọọ maka ịchọsị ndị dị gị mba 081 550 38909 0706 456 5615 0703 076 4482 0803 5005 882 0703 025 7755 0703 025 7755 ya bụ 070 30 25 77 55. Onye nwaanyị gozie unu ka mee ka mụ na unu si na-etụkwasị ihe nke ụwa obi gbapụ, ịtụkwasị ike ọchịchịrị obi gbapụ, na-atụkwasị Kraịst anya obi, onye zuru ka emee, onye na-adịghị agharịpụ ndị ya, onye kwesịrị ntụkwasị obi n'ala ma anyị chọsie ike n'ime mmụọ na eziokwu si na ajọ ome gbapụ, ghara ịnabata akụkọ onweghị ihe mmehie mere. Olo ọ na-ewe Kraịst iwe. Onye nwaanyị goziere m unu site na Jizọs Kraịst bụ onye nwaanyị. Amen.